chukwu onye nwe egwu abịara m ịkọrọ gị otu echi emeghe m n'obi m. Ọkwa isiri m oriọna amgarịọta anya dị mma. Isiri m nkwụ aka na ga-emeghere m ụzọ. Ọkwa isiri m mgbe ọ ga-eme ka nnukwu ebe m ike isiri ọkara bicha shedra bila madụrụ ego na mmemme osisi mmadụ na na mmemme uko ana m akpọ gị chukwu onye nwe egwu. Onye nwanyị si na-ata ike anyị abịala. Onye nwe egwu agwa si na-ata ike anyị abịala ọdụ egwu. Chai. Ọkụ nwa mama pụtara n'ọgbọ olu na-enye ndị uwe egwu IPP ndị ụwa niile. Eburu m mba bịa n'iru gị chukwu onye nwe egwu abịara m ịkọrọ gị otu echi emeghe m nne. Ọkwa isiri m oriọna amgarịọta anya dị mma. Isiri m nkwụ aka na ga-emeghere m ụzọ. Ọkwa isiri m mkpọ gị na-ekazakwa n'ime ike isiri ọjara misha shedra bilabadi n'ego la mmemme osisi la medale na medogi buko ana m akpọ gị chukwu onye nwe egwu. Onye nwanyị si na-ata ike anyị abịala. Onye nwe egwu agwa si na-ata ike anyị abịala ọdụ egwu. Buko ndị anọ na staff suit ya na inside na oche ndị nọ n'inside bụ isi ya na inside ndị mara na oche ya John Davis. Enwere ndị ara dị n'ịgba n'ụzọ ọkpụkpa mmadụ onye nwụ ya kọpụrụ nọmba. Onye nke Chineke uko go inside na nwere nche ndị bụ inside. Eze si na-ata ike papa si na-ata ike ọwụ ndị egwu nna m ọwụ ndị egwu etepụ ndị ọrụ nna m ọwụ ndị ọrụ nna m ọwụ ndị egwu ha. Number one in the sign. Black. My man. Eze m ọwụ ndị egwu nna m ọwụ ndị ọrụ chukwu ọwụ ndị egwu. Onye nwanyị zidata ike anyị abịa. Zidata ike anyị abịa na ọdụ egwu. Onye nwe egwu agba zidata ike anyị abịala ọdụ egwu. Seburu m mba m bịa n'iru gị chukwu onye nwe egwu ọchịrị ọzọ Iwana John ome mmiri chukwu ọdịmgbe eme alịda ngote chai ebe ka ejuru eju ome mmiri chukwu ije biara aka ego ya wee bọla ego ishokeshọn adịghị isi mmemme ya wee aka ego onye pena mụrụmụrụ ene njọkụ ene njọkụ my brother ọchịrị ọzọ buko onye na-alịda mgbochi oche buko ole ndị nọ ya oche nọ inside oche nọ inside.
ole ndị dị dike gara mba o hafụ ya o hafụ na ya ka ọ lawa o ike ụnụ ghara na ya ka ọ laa o ọbara gị mgbaji ego alụkwo ma agbagbuo ole ndị dị dike gara mba hafụ ya o hafụ na ya ka ọ laa o Nnamdi Kanu ụnụ ghara na ya ka ọ laa nne ọbara ụnụ mgbaji ego alụkwo ma agbagbuo ọbara gị mgbaji ego Chineke akpọrọ ọkụ ọbara gị mgbaji ego okwukwe na-egwu n'agha ọbara gị mgbaji ego Chineke kpọrọ ọkụ ọbara gị mgbaji ego alụkwo ma agbagbuo adị mgbe ebe aka Ali Dangote Evangelist Emenoku onye na-edebe Ogechi ọkwa 26-27 ka ọ na-akwado ihe olili mmiri Ali nọ n'ịdị alive. Yeah, one of the latest album in town. Zelebe dị n'ike gara mma. Afọ dị akọla Nnamdi Kanu ụlọ ghara aka ka ọ na-ele ya. Ọ bịara ụlọ mgbaji ego Chineke kpọrọ ọkụ. Ọ bịara mgbaji ego alụmkwọ gbagbo. Ọ dọrọ ka Kanu ọnụ Chineke kpọrọ ọkụ. Ọ dọrọ ka Kanu ọnụ alụmkwọ gbagbo. One of the latest album in town. Solende di yike gramba. Afọ ya o, afọ ni akọla o. Nnamdi Kanu, ụmụ gara ni aka akọla. Ọbara nwa akala ọnụ Chineke kpọrọ ya ọkụ. Ọdọrọ ga akala ọnụ alụkwo ma agbagbo. Ọdọrọ ga akala ọnụ ogbugbu na-egwu n'agha. Ọdọrọ ga akala ọnụ Chineke kpọrọ ya ọkụ. Ọdọrọ ga akala ọnụ alụkwo ma agbagbo. Ife ọdọrọ ga akala ọnụ Chineke kpọrọ ọkụ. Ọdọrọ ga akala ọnụ alụkwo ma agbagbo. Ọdọrọ ga akala ọnụ Chineke kpọrọ ya ọkụ. My brothers. Ababio, Eba, Barrister nwa. Barrister nwa, ene. Ababio. So onye dị dike gara mba, hafụ na ya ka ọhụrụ ụmụ ya. Nnamdi Kanu, ụmụ ghara aka ka ọhụrụ ụmụ ya. Ọbara gị mgbaji ego Chineke kpọrọ ya ọkụ. Ọdụrụ ga akala ọnụ alụkwo ma agbagbo. Isi ọdụrụ ga akala ọnụ Chineke kpọrọ ya ọkụ. Ọdụrụ ga akala ọnụ ogbugbu na-egwu n'agha. Ọdụrụ ga akala ọnụ Chineke kpọrọ ya ọkụ. Ọdụrụ ga akala ọnụ ogbugbu na-egwu n'agha. Sonye dike gara mba hafụ na ya o hafụ na ya ka ọ lawa o Nnamdi Kanu ụmụ ghara aka ka ọ mụrụ nwa ya ọbara gị mgbaji ego Chineke kpọrọ ọkụ ọdụrụ ga akala ọnụ Chineke kpọrọ ọkụ ọdụrụ ga akala ọnụ olugbo otu nwa hụrụ n'ala otu nwa ego na-esitamba ego otu nwa ofu nwa lebe ofu nwa ga-adịrị gị mgbe mmadụ ndụ ya Chineke igwe ada Chineke nna ezi nwa ego
grandpa afọ ni ya kọlawa nna m ndị kalụ ụlọ ghara ya ka kọla ọbịara ụmụ mgbazi bụ Chineke gbara ọkụ ọdọrọga kala ọnụ alụmgbe ga-agbara ọdọrọga kala ọnụ Chineke igwe aka ada ọdọrọga kala ọnụ alụmgbe ga-agbara dedo Ogechi Chilaka ọchịrị ọzọ let us have one as that goes suit. On the other side. That draw. Sorry. But one I need to say when you go there, I'm not going to win it like Rebro. Oh, the money like that, I can't pay or something. But don't I never like I continue. And you know, see, you better follow me. So let them do the camera. Half a hour. Akọlawa nna nne kalụ ụlọ ghara aka ka ọ na-ebie ọbịara ụlọ mgbaji ego Chineke gbara ọkụ ọbịara gị mgbaji ego alụkwebe ịgbara oyi ọbịara gị mgbaji ego ogbugbu anyị ibunyere ọbịara gị mgbaji ego Chineke gbara ọkụ nsọ ọbịara gị mgbaji ego alụkwebe nna nne kalụ ọbịara gị mgbaji ego alụkwebe ọgbara oyi ọ dị egwu igwe ada Kaya Presiba Uchi, Presiba Uchi, Ibn Presiba Uchi, Presiba Uchi, Ibn Uchi, Ibn Mama. Ibe wanda yelo, ibe wanda da kwada ibe ndem. So wenye bidike gramba, afọ ya kọlawa, ndabo ndị kalụ, ụlọ ghara aka ka ọ na-ebuye, ọbara ụlọ mgbaji ego alụkwụ bụ agbagbuo ha. Ọbara gị mgbaji ego ogbugbu a ga-egbu n'owu. Ọbara gị mgbaji ego Chineke gbara ha ọkụ. Afọ ọmụ na ga-anaghị permission ga-ebuso oge a ga-abịa na onye na-ekiri ebe ma akwụgharị egwu ọzọ. Ha biko Black nne m, Black nwa mama m, Black jee maka ndị obodo oyibo. Black ebiela lọlọ ghere igolo nwanyị. Black jedebe ehi gbapere ụlọ ọkwa mụwa wakụ nwa mama bịara kụọra gị egwu. Onye isi n'ala Black nne m child. Black nwa mama, Black nwa nnole. Black one day you go black one and that one now. Igwe. Ojo na nabuta agwegwu a boha. Ojo wele. Agwo bi sasa somebody na go like that. Boha. Come ahead and bang the guya. All of my children in my book. All of my children my only key request. At least 4 bottles. I don't really a guy because on that is 2 pieces. Because they won't chat their whole to go like I won't not so long go to. Only give me follow Bella. Came around about ọka mmadụ ewere oto dey ya like reti na-ewe 1-1 to avoid disturbance. So onye jiri ike gara mba hafụ na ya ka ọ lawa abụ ndị kalụ ụlọ ghara ya aka ka ọ lee ọdịrị ndụ mgbaji ego Chineke kpọrọ ọkụ ọdụrụ kalụ ọnụ alụkwu ma ọ gbagbu gị ọdụrụ ga kalụ ọkụ ogbu a na-egbu n'agha Ichekete, kakiri. Ọnụ ahụ
chọrọ ka m ihe ozi ọnụ ahụ m chọrọ ka m lụwa ọnụ ahụ m chọrọ ka m kpọwa nsị ọnụ ahụ m chọrọ ka m kpọwa ntu ọnụ ahụ m chọrọ ka m kpọwa asị ọnụ ahụ m chọrọ ka m gbawa iko achọ m ime ihe ọnụ ahụ m chọrọ Chineke zọba m achọ m ime ihe ọnụ ahụ m chọrọ Chineke duo m naanị ka enyeghị nsogbu ịgba otu enye na nsogbu ịgba otu egbuola ndị ụwa ha ndị ọzọ ga na-azụ otu naanị ka ịgba otu nwanne ka ha ji majik ọnụ ahụ m chọrọ ka m zugbo oshi ọnụ ahụ m chọrọ ka m gbọba nsị ọnụ ahụ m chọrọ ka m kwawa iko ọnụ ahụ m chọrọ ka m rụwa aka ọnụ ahụ m chọrọ ka m gbọwa ntu ọnụ ahụ m chọrọ ka m dụwa asị achọ m ime ihe ọnụ ahụ m chọrọ Chineke duokwe m achọ m ime ihe ọnụ ahụ m chọrọ Chineke duwe m enyere m bụ onwe m ekwere m eze nyere m onwe m papa enyere m onwe m Chukwu na-enyere m onwe m eze Jehova enyere m onwe m Chukwu enyere m onwe m nna m enyere m onwe m eze enyere m onwe m Chukwu enyere m onwe m oroma ihe dị mma my man ọsị agbazila ntụ ka etu ọrụ ebe nọọsụ ụlọ ndị ọzọ na-ewecha ya mana ka ịgba otu a na-erube ala ọ bụrụ mmeisa abalị ọkụkọ happy Valentine Day achọ m ime ihe ọnụ ahụ chọrọ Chineke duokwe m were aka gị jije m were aka gị para m were aka gị jije m eze were aka gị papa m nna m were aka gị jije m were aka gị papa achọ m ime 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 ihe ọnụ ahụ m chọrọ Chineke zọwa m achọ m ime ihe ọnụ ahụ chọrọ Chineke zọwa aka nwa aka adị njọ ọgụ ụgwọ ndị na-akpa akị mechiri na-akpa akịrị ya na-akpa akịrị ya ụzọ onye mmemme fada nwoke ka nwaanyị mmanya onye mmemme fada nwoke ka nwaanyị mma ọkwa tesịrị ka anyị gara ime tụnye igwe ka anyị bịara ịtụle olubeleme m dị akụ egwu anyị olubeleme m dị akụ egwu olubeleme m dị akụ egwu brọda olubeleme m dị akụ egwu onye ege olubeleme m dị akụ egwu olubeleme m dị akụ egwu olubeleme m dị akụ egwu olubeleme m dị n'ọnụ olubeleme m dị n'ọnụ olubeleme m dị n'ọnụ my man
Appreciate it. You can let this someone I don't outside it. All I do. My man, only you want to want to be a man. Only you want to want to be a man. You came in peace. US. In my US. Does you want okay? US. Only man at US. Oh, she US where you? Black. Black. I do the young How could you never not test again? Eyes. Because I will be able to I'm happy about today. Who can you want to put chief or one? On my Abraham Zimmer and Jenim by attacking me. Almost like a pony of food, almost like a pony of food. I'll say pony of food for you. See my man, oh yeah, she young. Oh yeah, I come out to Yaku. My man, I get them not even a wait. As I don't want to Miss Amaka, I don't shake it. And I saw the Lego. After this track, God was inside the Francis and came put him on the wood. Oh, Kwame, Unipe. Oh, Kwame, Unipe. Alahaji. Oh, Kwame, Unipe. There's one. There's one. Amene n'ụlọikpe lao okwu amene n'ụlọikpe okwu awokwu ụlọikpe unu gere ntụ na n'ụlọolu ya wụ ikpe ekpere n'ụlọikpe ya wụ ikpe ekpere n'ụlọikpe tata ya wụ ikpe ekpere n'ụlọikpe ya wụ ikpe ekpere n'ụlọikpe okwu amene n'ụlọikpe okwu amene n'ụlọikpe ya wụ ikpe ekpere n'ụlọikpe Ila wanyo kwa gaje luzo Hafuda luzo zude koi Ndoi ya kusini ila wanyo Werebe nyepe kewoko Na kewoko wabu wanyo alero Delele ndoi Imanye dede juru ndoi Musim werebe wabu wanyo alero Ndoi si yes Ibabu wanyo anya wabu Imasi ndoi ya dukurebe Imasi deda durebe, deda durebe jenye ndoyi. Kami ake chiaki ababu wano aloro, na ndoyi werebe babu ya mwo. Imasi ndoyi anariebe, ndoyi anariebe nyeke wani. Na ke wani buko babu di loro ya, babu di loro ya na babu ya. Babu di loro ya na babu ya. Imasi ndoyi kanongane buka. Wanya irula kalatiri kapam. Zimbabwe ilebe, ndo ya nani ebe bi moto lawa. Adi seti la tuwa nisi, wani mere nye oge lala. Wani lolo pari hediye, okwa mere nini ibe. Wamu nishuwe, wakamu eke, ekraka.
Thank you very much. Isi nwoke wureli. Ekere anya my brother. Hello. Ọ̀ṣẹ́ ẹ̀rú níbẹ̀ láwọ̀. My man. Yàwó ibẹ̀ pẹ̀lú níbẹ̀. Media master print. Media master. Media master print. Media master print. Always welcome. Always welcome. Media master. Media master. Media master. Media master. Gbogbo mi ló yí bẹ̀ láwo. Yàwó ibẹ̀ pẹ̀lú ní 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 bẹ̀ o. Yàwó ibẹ̀ pẹ̀lú ní bẹ̀ ta. Yàwó ibẹ̀ pẹ̀lú ní bẹ̀. Ibẹ̀ pẹ̀lú ní bẹ̀. Ilé àwọn àyẹ̀wò àgájé ló sọ. Àfọ̀dá ló sọ lóde lóyún. Lóyún àkùsí ní làwọn àyè. Wèrè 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 wọ́kù. Láti wọ́kù máa bó wà ní ọlọ́rọ̀. Dédé lélẹ̀ ń lóyún. Dédé lájú ń lóyún. Olùsí wèrè wèrè máa bó wà ní ọlọ́rọ̀. Lóyún sí yẹ́sì. Bí wọ́n mú wà ní ẹ̀yà àyà bá gbóró. Dédé àdúgbò lẹ́gbẹ̀ẹ́. Dédé àdúgbò lẹ́gbẹ̀ẹ́ dédé ń lóyún. Kàmí ẹ̀ka bá mú wà ní alọ́ra lọ. Lóyún ìwé lẹ́gbẹ̀ẹ́ ìgbà kó máa wọ̀. Ìmọ̀sí lóyún àkàrí ẹ̀gbẹ̀. Lóyún àkàrí ẹ̀gbẹ̀ ìdẹ́gbẹ̀ kẹwàá. Ajẹ́ wá ìná pàgbó nílò ya lọ. Wọ́n bá gbó nílò rẹ̀ ní àpapọ̀ yẹn. Lóyún ìgbàna gàdé kú lóga. Wọ́n yà lóra kàlà tìrì kà. Yàwó ló sẹ̀ mbà di ilé ẹgbẹ̀. Lóyún àkàrí ẹ̀gbẹ̀ la. Lóyún àkàrí ẹ̀gbẹ̀ ni mọ́tò lábá. Ọdún sẹ́ẹ̀tì lájú ayé ṣe. Wọ́n yí mẹ́rẹ̀ ní ọ̀gẹ́ lálá. Ọ̀gá pàdé lọ ló wọlé yé di ẹ. Yàwó ibẹ̀ pẹ̀lú ní ibẹ̀. Kirigidi jẹ́ kirigidi jẹ́ kirigidi jẹ́ kirigidi jẹ́. Ẹgbẹ́ gbọ́ bẹ́ẹ̀ wò lọ́wọ́ wọn. Ọkùnrin ọmọ ọmọ wọn. Lọ́kùnrin ọmọ ọkùnrin ẹni wọlé. Oha, wọ́n ní àgbà aláṣọ́lá. Sáwọn tó àwọn ọmọdé wọlé káfíìn. Oha. Alhaji. Ẹ̀ka ìjọba kìí sí wọn. Gbogbo àmì ló ní ibẹ̀. Biko onye ọbụla n'ebe a kọrọ n'ọkụ ọmụmụ aka. Kofu n'ọkụ ọmụmụ aka. Ọ dịrị chọrọ ka ọ bịa ọzọ ntabụ o ji abịa erubele. Enwe onye chọrọ ịlara nchọrọ ka ọkụ ọmụmụ aka egwu. But it's happened that Osaji Mbise, Dr.